ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Share the link, invite your friends and well wishers to join anyị ka ha sonyere anyị n'oge awa nke eziokwu na ọdịnala Ugochi tubelu ọdịnala temple. Akwago m onwe m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Echiri m ọzọ EZE-ANA. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Bụrụkwazi onye nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. N'ụbọchị tata bụ nkwọ. Asị m na nkwọ ya kwọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme ya ma onwe ya. Otisi fụrụ anyị na-atụ ufere. Asị m na ufere ya amapụ ya ọnụ. Asị m onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbo onye a na ndụ. Onye echeche ihe ọjọọ ya eme ya ma onwe ya. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asịrị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu enwere mkpochi maka na onye nye na chi ekwu na ihe adịghị eme ya. Asị m na anyị ga na-aga n'iru maka na oke enwe bụ n'iru ka ọ na-ama. Asị na ya afụ nchara ncha ya eme anyị na ncha na-emekwa odogwu n'anya. Asị na nwa eze ga-abụ eze. Asị onye si na akwa ya macha na mpama ya aba na nke ya. Ise n'ụbọchị taa n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ gịnị bụ mbamba? Kedu uru ọ bara mmadụ ịkụ mmụọ mbamba? Onye ha ji maka ya wee bịa. So gee ntị ma gee ntị nke ọma. O nwere ndị eji ma ozi ya ji maka ya wee daa n'ụbọchị taa. Ịnọ nkịta ya dịrọ mma. Mmadụ iji aka ya wee mee onwe ya an orphan achọka. Onye a bụ the greatest thing that can happen to any man. Ị ghọtara ihe bụ na mmadụ bụ orphan? Yes, mmadụ nwere ike na mmadụ nne na nna ya ọ bụrụ orphan na anụ arụ ọkwa eziokwu mana na mmụọ n'ọgba orphan. Ị marọ o nwere onye abụrụ orphan na anụ arụ na mmadụ mana mmụọ ọwa orphan. Nwee onye bụ orphan na anụ arụ nne na nna ya nụrụ mana na mmụọ odogwu ka ọ bụ. Ọ kwụzoro ike dịka Rock of Gibraltar. So ọgụnwa ga-eji aka gị weave what you want to be. Yes, o nwere onye mere ibie. Ihe dị iche na A na B bụ na onye a dị ignorant of what you should have known and what you should do. Ọ ya ka m ji ekwuriri na ignorance and lack of vision is the greatest thing that can happen to any man here on earth. So before anyị gaa n'iru na nkụzi anyị ji maka ịbịa n'ụbọchị taa, ka anyị magodo ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ na o nwere aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido echi. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja sọsọ taa ka ị nwere ohere ime nke a. Ya bụ aja bụ aja anyị na-achụ na temple ụtụtụ ọbụla throughout that from tomorrow ọ ga-last for 14 days. Anyị chụọ aja anyị present ya 3 prayer requests each and every one of ndị joinere ya anyị presentịrị. Gosi present ya to mmụọ na-apụ apụ, ndị anjelu nke Chukwu, ndị na-eji ọrụ na-eji Igbo. Ekwu m na distance is not a barrier nye ọrụ mmụọ ọbụla anyị na-alụ n'Ugochi tubelu ọdịnala temple. Ma anyị na-arụ ọrụ mmụọ ma anyị na-agba afa ha niile, no distance is not a barrier. Yes. Kama na ụfọdụ ihe ụfọdụ emewuru ọhịa sị na ọ dịrọ possible. So ichi isonye ị ga-eme forward ya 3 prayer requests. Then chat ya m na WhatsApp. You have to donate a token to the account e create maka ya. Then ọ bụrụ na anyị chụcha aja ụbọchị 14th hour anyị mechie ya bụ aja, anyị gbuo ebulu bute mmanya sie ihe dị iche iche ndị mmadụ erikwa wee ṅụọ.
Kebe eziokwu na aja aba aja nna achụrụ onwe m, aja create a lot of millionaires and can tell you for fact. Yes. So ọ bụrụ ihe gbasara ya ka m bịara ịkọwata, mana ọ bụrụ na ị chọrọ interested, send them a message na 08057837672 or WhatsApp number. Chat ya m na WhatsApp. Ka anyị gaba n'iru, live video a na-eme ama eto ogologo too much, mana I will go straight to the point. But I can tell you that video na-eme taa were life-changing one. If you can hear me and hear me for good and apply what I'm going to say today. Nke bụ eziokwu bụ na in the world we are living today, we are living in a world that men have created evil for themselves. Chukwu kere ụwa kechara asị n'ụwa dị mma. However, we human beings, and the problem of the earth is not animals. The animistic realm, they are doing the work. But the problem is the human being. Because human beings have really deviated from the original plan of nature. And that one again, why man is suffering is because man deviated from the original plan. In one day, we had about natural laws that governs the universe. If you really want to enjoy this, this earthly life now, you have to key in to that natural laws, that laws of nature. That abide by that rule and laws of nature. You never run into challenges of life that will be bigger than you. Yes, some challenges of life is for us to have the experience, yes. But for you to die unnecessarily, or for you to be humiliated, or not to be able to pay your bills, could be as a result of not doing the right thing. Now, all man with the problem. When I say now, ignorance is not an excuse. So for some people, what they are passing through today is as a result of not doing what is expected of them. So if you don't like what is happening to you right now, pay attention to what I'm about to say today. It's an eye-opening lecture. Today, don't allow yourself to be an orphan in the spiritual realm. And there are so many ways man will keep him an orphan. Mgbe maro chi onye ụwa gị ida na emedo chi gị ịmara na ị ga na agọ mmụọ abụ m na mụwa na onye ọgọ mmụọ bụ gịnị bụ mmụọ Chukwu bụ mmụọ. So whenever you are worshiping God Almighty ị na agọ mmụọ because you are worshiping the unmovable mover, the spirit, which God Almighty is divine. Then when the other spirits, the entities of powers, they won't in governance. Etu ọchịchị ụwa dị enwe president, nwezie ministers, governors, name them commissioners and everything. All of them are the agents of government. So etu aka Chukwu okike si wee kọọ ụwa enwe protocols. Yes. So what you will do for you, you make yourself available, make friends, spread your tentacle, that is, spread your hide widespread. As a name, Mamma, I want a name, Mamma. As no end on anywhere, yes, then none on anywhere. Yes, but they were heavens, and what I got by the yes. So then all heaven serve and the dwelling place of the spirits. Na check what again. Iman on a million chana baganya, Iman na kwakanume. All the problem. Yes, one in the man because you have not done the right thing. You refuse to align yourself with your entities of powers. You refuse to grow your spiritual strength from strength to strength. You refuse because of your ignorance, because of a man who need to build cordial relationship with your children.
enwelu ndị ya subordinate that chi onye ụwa ga-abụ dia guardian angel ndụ hụ dia n'aka ịma ọ na ndụ big man nọ n'aka gate man ịma ọ na ndụ ọ ga-adị n'aka driver nke bụ eziokwu na gị na chi onye ụwa nọrụ ọ ya ekwenata ka ihe mee gị kpata ndị Igbo ji sị na chi onye adịghị n'izu n'isi na-achị ya wụ meaning if your chi does not concur or accept for any negative thing to happen to you, it will never happen. Chi ga-ekpochiri na onye abụ nwa m hụrụ n'anya. Example, any good friend of mine or even my child that is so close to me, I will never allow you to hurt him or her. Instead, I will put everything, both strength, financial strength, and whatever, to make sure I save him. Yes. I can tell you that why you are facing challenges because you have not done the right thing. Yes, in one case in that we had the right thing, maybe the 3 months ago, maybe the last year, maybe the last 6 months. But what you don't know is that sometimes I in a low earthly mentality. Do you know how long and many years you have been indebted? Do you know? You are 40. All for your childhood till now. You never recognize your ancestors. You have never done the right thing. You started yesterday. And you expect all the entanglements to vanish overnight. Is it what you're expecting? The whole take building spirituality is magic. You grow in our school curriculum. You have kindergarten, primary, secondary, to university, the Mahadum. You may hear that why Mahadum? Yes. Me malugo ihedum. Onya Mahadum. No onya ajere Mahadum. Ebe oge je mari ihedum. You are, as a human spirit, you are here on earth to graduate and become a university dorm. Yes, you got my head room. I am respect. That's why you are set here. You have not done anything, and you are complaining. Do you know the entanglement you have entangled yourself? Do you know the negativity of the crime you have committed in the past? And you want them to, because you are using the church mentality, you want them to be wiped away. This doesn't work that way. Yes, you must answer query. You must do the pass-through purification for that pardon. You want everything to just the only solution in way to what the other. And when I did teach for validation to do consistently, more determination. He equipped like Shadrach, Meshach, and Abednego. That the name of them has said, oh, Obugo na chinka anyị na-efe apụghị napụta n'ọnọdụ a na anyị kwere n'ike. That is the confusion. That is what is different between you and EZE-ANA. EZE-ANA kwere the last man standing. Because Obugo na mmadụ niile jụ na ha ma efe na ha ma anachi eta n'ọdịnala na ha ma efe chinke nna nna anyị ha. EZE-ANA Ugochi tubelu will be the last man standing. You know why? I have read so many books. Is it Christian books? I have read all the dogmas, all the doctrines, I have read it wide. Is it all that spiritual books and everything? I have read wide. I have read all those books and spiritual knowledge and everything and compare. That's why in Jonathan Ordana, we're put like Rock of Gibraltar. You got that? Yes. So now I have to go in. I will give before the man go Bible Genesis to Revelation 3 good times. I watch him go on some of the temples. I've told you that when I was in early 20s, I was in India year 2003. Yes, I even followed them to some of their festivals. So if I'm saying something, I'm sure of what I'm saying. Okay, I told me what was the other temples I have visited.
So I'm talking based on experience. So Nana was on the purest. Notaria? Mania men no money that she more than a mile. So we give one another not than a Majuro Bunin and I hit Nata Makamuso woman. Yes, one in the mania. Get your campaign and a penny. Kahaga contain age, Kahaha, a dual coca. Jiro Zubinata on your Wusu, and on your Camona Tune, but ready banket. Yotaria? Onye kweru n'ukweru kwesị ike. Echi eze akpasaba, echi eze akụrụ zakụrụ, ọ bụrụ eze akpakụrụ. Asịrị akwụkwọ ndị ụgwọ bịa na-asị chigharịa ma chigharịkwa. Is two things. You must be convinced and you must totally come back to your root. Whatever I ask, I get. Because very soon we take our administration to conventional radio. Yes. You will start hearing Ogbuefi EZE-ANA Ugochi on conventional radio. Yes, more of this topic we go there. Because now keep as well. I stand at the mic. Get away from Mbaa. I Makabia. Mbaa can cover the language. When we can follow from Anambra or if Tanedo, one Edo. Only the side ABC, a mommy couldn't say, Mania Mbaa, will let me explain so that you understand it. Mbaa won't be at what I can marry her, whether Moihojo or whatever. Maybe I know Kenya. Well, to what I can coach here, what I can about also. Or some that weekend. Well, Bakuro Kenya also. Where the feel coma choir. Siana come again Mbaa. Kebe is Yoku since I was born. No adult. That we are allow whoever that is pursuing you to touch you. Instead, no matter complain, whoever that is pursuing you is lame. And I want too stubborn. No, menka. Oh, yeah, but go to you. Now, as long as someone about to go Nazum, you can never touch him or her. However, only the no matter they complain, or you want to children complain. Only the case of one, he made him to go. I go down actually, he made here as long as on Nazum. That is exactly him one. We call him one Mbaa. He protect again. He make sure that no man harm you. And we go he complain he matter of God. No amazing and cow for sure. But now make sure no intercede on your case. All now the important of Mbaa. Yotaria? No important of Mbaa. Yeah, we go to them, Masari Mbaa. By so doing, you will always be protected. Because actually make a water of my Mbaa. What the region name them. And we're on here Basalo Mbaa. Yes. Not Nani bought the bottom Bebubo. All the bottom Bebubo. Arakubu Mbaa. In fact, all the end that we have Merum Bobo, and when he came back, and will survival of the fittest. I want to my father many years ago. Yen Naju and Babu Macarimogan, they made a search here, Basarusu. Yes, even on Bonumbo, if the eye were on the Busu, and Apo Osu. Get a gauge Apo Osu. Here, Apo Osu Buna. Now, there is nothing like police, there is nothing like conventional government. And then what's survival of the fittest. Oh, he can strong man. When he can actually phone you. Kebo, Mokele Ruru. Nagrabo attack a more bibido. Oh, yeah, when he came also. Bagway no Kumo. Someone they are calling Mbaa. Uwelunzu. Lacha. Oh, the Anunzu no Namwa Lacha. Okwana Mbaa. Mwa kudolia. Nkebe isi oku ni metu ya kama we deal with you. Yotaria? You are my father, Mbaa wa ebo mo kanisi. Kedi ihe a ga-eme. If you say my father said no bụrụ na mmekọta fall in love with onye we onye osu.
na mma anụ ya. My father say nka na is a serious matter na bye. But I was like, kedu ihe bụ the crime? Abụ maka osu ka mbere ikwu na mana eji site ya ka ịghọta ihe na-ekwu. Wee sị m na o nwere ike ọ bụrụ nna ya the person in question ka nna ya jelu gbakwuru arụsị. Therefore, ndị ọzọ a na-atụzi ụjọ na whenever you harm the person, the arụsị will deal with you. Do you know why ọtụtụ ndị mmadụ kpọrọ onwe ha nwa afọ? Anyị nwa afọ kpatara na ya asị na ya ma n'osu. You know why? Ihe kpatara ya bụ na onye osu bụ onye nna ya ha, in other words, tụrụ nyanwa kụrụ mmụọ obodo ha mbamba. Ịghọtara ya? Then ọ bụrụ for any reason ịnụ ọnya bụ nwaanyị dịka ofeke, that is dịka nwa afọ, yes, ịnụ ya dịka nwa afọ. Onwe mgbe ọbụla imejọrọ nyanwa nwata nwaanyị o wee bee akwa wee kpọkwuo arụsị bụ onwe gosi ọnwụ na udo ndị ekwuri na ọzọ obodo ọsị udo ndị ekwuri ịnọkwa ihe dị etu a eme ya akaje dị etu a nwanne gbachelụ a ga-agbago wọ mmụọ agbago wọ. Ịghọtara ya? Ọnyanwa. So ihe ọ pụtara na ndị wee banye na ụfọdụ ndị mmadụ mana ga-enye nụọ ya na o nwere ike otu mgbe emekawaị obi agbawa ya obekuo mmụọ bụ inwe shoda. Dị afọ ụfọdụ ndị mmadụ gbazi ọzọ si na ya ma n'osi maka na ọma na o nwere ike otu ụbọchị onye ọsị na onye ọzọ ya ụkwụ na isi abụkị otu mgbe o nwere ike emekawaị nke nwaanyị ahụ. Ị mara mgbe buru gboo na nwaanyị bịara iji edi na-ebu arụsị be nna ya ejebe di ịma mgbe a na-agba nkwụ nwaanyị, o nwere ụfọdụ ụmụ nwaanyị ya bịa be di ya o buru arụsị be nna ya ọbịa di ya enye ya obere position ebe ọ ya adọwa dị arụsị. Ụfọdụ arụsị nọ n'obodo taa bụ nwaanyị bịa like na be nna m bụ obodo anyị bụ o nwere arụsị a na-akpọ Ngene Ezumeri, ọ nwaanyị bịara iji edi bịa. Ịghọtara ya? Mgbe gburugburu nwaanyị na-abịa iji edi na ụfọdụ na-ebu arụsị abịa, ụfọdụ ebugodugo arụsị mana arụsị be nna ya sue gbasị mma akwụwa maka mara eji mara na enwere ọgbụgba ndụ a na-agba ụbọchị ahụ a by exchange of that drink. Nna m nwa kpọrọ nwa ya were mmanya gbanye ya si ya nwa m ji egosi m onye ya abụ di gị, iburie ruo ebe ahụ ịṅụbiri ya bụ ihe di gị aṅụọ. Ọgbụgba ndụ ọ bụ the two family emesisie gị na di gị ahụ esorokwa tinye ego na ya bụ kọp jekwu nna gị sekpuru ala ọkụ ọrụ ụlọ ọfọ na ụnụ ga-amụ ụmụ gbaa ụba na-aga enwe ụmụ nwa dị ana kụcha ọfọ niile anwa. Nwata nwaanyị anụrụ etu ọfụma iwee mejọọ ya o wee bekuo mmụọ be nna ya. Mmụọ be nna mmadụ na-adị very strong. Ọnya kpatara na gị nwa na-ene m anya yes onwegoro ka ihe si wee dịrị gị ebekuo mmụọ ikwu nne gị. Mmụọ ndị ọdọ gharịpụ mmụọ ikwu nne ya amagharịpụ. Ịghọtara ya? Ọhịa ya ama. Nke ọzọ si ya amasị bụ na gbasara mmụọ bụ ịkụ mmụọ mbamba. Enwere so many ways ndị esi akụ mmụọ mbamba. So nwaanyị bịara iji edi mana mmụọ be nne ya so ebe iji edi the right nwere right ịkpọpụ mmụọ ikwu nne mmụọ be nne ya. Gị nwa na onweghị nwa dị ana, o nwere onye ọnwụ na-agba ezigbo dibịa ya na mmụọ ikwu nne ya kwụrụ like ịbịa na Ugochi tụgbọrọ na temple mmụọ ikwu nne m ya. Yes, ọ nọ n'ime temple. I don't joke with that mmụọ. O nwere ihe a na-alụ na be na ikwu nne m ọmụnwa bụ dibịa so jee kpọgota mmụọ a na be onye na-awari ọjị na mmụọ ikwu nne mmadụ a na-ama aka. Ịghọtara ihe na-agwa gị? Kpata ndị Igbo ji si na ọsụsụ nwata ọ na-ikwu nne bekuo mmụọ ikwu nne gị fụ na ọ dị wonderful. Ịwa na-ene m anya ijenugo one day si ka ije kwuo mmụọ ikwu nne gị mbamba ịma ọ na-eme ihe eme jee yọọ mmụọ ịnọ ọnụ igbo ori ya ịmara. Yes, I don't joke with mmụọ ikwu nne m. Yọtago nwe wa agba ngụ wọ mmụọ ikwu nne m adị m na ejiri ajụrụ m na mmadụ ejiri achị ogwugwu ụzọ olu arụsị nwere mmiri a na-ama aka. Nne nwaanyị bụ sọ mma ka ama ga den ihe ọzọ na-achịkwara gị bụ ịkụ mbamba. Example, ịbịa na Ugochi tụwọrọ na temple o nwere arụsị a na-akụ mbamba maka na mmụọ ọbụla nwere ihe ọ na-arụ. Enwere ndị angel nke Chukwu etu esi wee nwe 9 points of angels. Enwere the thrones, seraphim, the cherubims, the angels, the archangels. Etu a ka enwere department ekere ọrụ eke. Ị mara etu esi wee nwe ministry. Yes, na etri governance. Etu a ka esi nwe na mmụọ. So ndị nke mmụọ a etu a ka esi nwe ya. So then enwere ndị angel nke Chukwu ọrụ ha bụ iweta ihe ọma.
iweta ozi dị mkpa ndị ụka gbara Archangel Gabriel na Uriel site na Archangels Michaels na ndị otu ya bụ ndị na-eje ọgụ. Etu a ka ọ chịdịkwa na mmụọ akpọtụrụ akpọtụ n'Ugochi tụbọrọ na temple. Nwere ndị mmụọ otu ịgba na ijele ndị ọrụ ha bụ iweta ihe ọma dị iche iche. Nwee ihe eji na nchagbu ndị eji eje ọgụ asị ka eburu eburu ọsịsọ kesị eburu ghọtara ya. Mmụọ na-eji oru na-eji Igbo na ndị anjelu nke Chukwu ahụ ndị ọrụ ha bụ ije ọgụ ya. Enwere ndị iwu a na-akụ mbamba na-awụ nweta ndị amoosu ọpịawa ha azụ, nweta ndị otu nzuzo oyie ha egwu, mara na mmụọ otu nzuzo enwere ihe ọ ga-eme mmụọ ọdịnala n'obe nna gị. Ọ maka na ịmara ihe ị nwere ghọtara ya. So ọ bụrụ na emechazie ya etu ahụ a na-abịa akụ ya mbamba, mmụọ na-eji oru onwere ka emegatara ka ịkụọ ya mbamba ka amoosu ma ọ bụ onye otu nzuzo megbuo ya nta. Ịbịa na Ugochi tụbọrọ na temple, anyị ejiri ọgwụ alụ ọrụ, mana ọnya bụ mmụọ na-agọba ndị temple ịbịa nọt ịghọtago. Ọ mmụọ na-eji oru na-eji Igbo ihe eji na nchekwa ada ama aka arụsị na-ejide ndị amoosu meghata atị, jide ndị otu nzuzo meghata atị. So ọ mmụọ a na-akụ mbamba. Etu a ka ọ dịkwa na be nne gị ma ọ be nna gị. Enwere mmụọ dị iche iche nọkwa na the same category ghọtara ya. Enwere ọtụtụ mmụọ ndị nọkwa na the same category. Nke ọzọ na-achị kọwasịrị ọzọ ka o doo anya ọfụma bụ na gị nwere onwe gị nwere ike ịkụ mmụọ mbamba. Ka m kọwara maka ndị ụka Rom, maka na ị nwere ike na-eje ụka Rom ịghọtara ihe ụka Rom pụtara. O nwere ofu ekpere anyị na-ekpe mgbe aha ịma ndị ụka Rom ejiri obeji Maria achị. Yes, they can endure anything but once you touch nne mmeri ha ga-agba ka kpara kuku including my humble self mgbe m nọ ebe ahụ. I don't joke with nne mmeri ghọtago, as we fondly call her then ghọtara ya. Ọ eziokwu na Catholic baji kọwazie ya as na ọ bụ ya bụ the primordial queen, the queen of heaven, which now based on nghọta m nwere now I dispute yes no that the throne of the primordial queen had been in existence. But an equation book it mentioned about the queen of heaven. You know that yeah? The throne of the queen of heaven had been in existence even before the Christianity. So, but the Roman Church were that particular position when near Virgin Maria. While before then, even in the Asian book, the primordial queen is a queen with crown and star and 12 stars on it. And the same attributes can Virgin Maria. I'm not going to must make a queen, I come back as one. But there is one in Kenigua, and I want the queen of the sea. And there's so many things. Now, we're to do whatever Hana Akuyam Bamba can go and go over here. But no one could gather Magana a researcher, and he just rattles on certain things off as a local room. My name on your media can go over here. Say, Anya Baba and Chedogi. O Nenke Chukudiaso. N'ebe mkpana akpa ma na-azọkwa anyị n'ihe abụ n'ihe dị egwu. Do you listen to that prayer? Anyị agbawa na nchedo gị onye nke Chukwu dị asọ n'ebe mkpana akpa anyị na this and that. Ịghọtara ya? Gị nwe onye ụka Rom ịghọtara ekpere na-ekwu maka ya. A na-akpọ anyị agbawa na nchedo gị. Ha bịacha ha gụọ ọrụ katina kere nwaanyị ọbịa na-apụta dịka anyanwụ ma mma dịka ọnwa na-amụkezi dịka anyanwụ dị egwu dịka ndị agha megide kere ọgụ. Ọ nwaanyị a ka a na-ekwu maka ha ka na-ekwu maka that primordial queen. Mana ihe na-achịkọwara gị bụ ha sị gị anyị agbaba na nchedo gị. We ran into your refuge, into your protection. Ịghọtara ya? Ọnya bụ ịkụ mbamba. Ndị Rom anyị agbaghị ọfụma maka na mgbe ị na-asị anyị agbaba na nchedo gị, we ran into your protection. And ihe ọ pụtara bụ na ịgba ọgụ na nchekwa ya na-echekwa na-ekwe nne mmeri ka o chekwa gị. Now, ị gbara n'ọkwa dị se na ekpere ahụ ị na-ekpe mgbe ị nọ n'ụka Rom na-asị na ịgbawa na nchedo ya ka o chekwa gị. Ọgwa nye abụ ihe a na-akpọ ịkụ mbamba. That he ran to any entities of power. O nwere ike bụ mmụọ ikwu nne gị, o nwere ike bụ mmụọ nọ n'obodo ọzọ. Na nke nọ Ugochi tụbọrọ na temple. Kụọ ya mbamba. Kụọ ya mbamba. Onye ọbụla sitere ka ọ bụrụ gị na ya bụ ya na mmụọ. A gwara m gị ihe bata anyị wee je kụ mmụọ mbamba. Nọọ mgbe otu onye ofe mmanụ
na-ama m aka gị na Abuja wee sị m na ya eme nke a na ya eme nke na-enye m 7 days gịnị bụ 7 days 7 days bụ na mgbe mụ na mmadụ na-enwe problem o decide ya ka ọ side ya another person despite the fact that na onye na-enyere aka na ada adachikwa ego maka na ọ sị na ya agbọrọ onwe prophet bụrụ onye amụma. So n'ime na o mechara ihe niile anwa wee sị ndị na-agba anyị na court si ya na onye abụ somebody nyegoro aka so far na ọ ma eji because of na gịnị na misunderstanding were with my ex-wife then wee side area maka na ọnwa anyị ka o wee na-edina na nkịtị na instead o take a side ka wee meri ya nwụrụ ka nwaanyị wee nye ndina wesị ya ebe ịma wuru onye na-eji ncha ma ex kere kpatara ịkpọrọ m ka ime udo ebe ya intention dị pure o mere ya na-ekwusi ya na ajọ omume kpasara m dị so bad dịwa mma ego na nyego since anyị amaara ihe kpọrọ £1 mana mma ego na ntachigoro si n'obi mpụta na mụ na ma eze nwere problem iteke side maka nwaanyị ka nwaanyị wee meri ha nwụrụ nwoke wee flare up same na-enye m 7 days ma maka onye abụ na ya wụta iwu ya na-eme nke a na ya na-eme nke a na ya na-eme nke a na like play wee bere arịrị wee na-akpọkuo mmụọ m na-esosi ha na ma anata ise ndị na-abata moto na-aba God school ka nnata one of the landlord among nọ m na-agbasa tiketi ya nọ na side by side wee sị na ya nọ na mụ na onye dị etu a nwere nsogbu ha m gbawakwa na nwoke a ha na nwoke onye na-ama aka nwoke onye na-eme gịnị na-ama aka na onye ọ na-amara ya aka na mmakwu otu ndị landlord ngoronu ịma ya aka inwe shoda okwucha ihe a si ya na m jiri ogu jiri ọfọ nnata be nna ọ gụchara na be nna wee kụọ mmụọ mbamba see war. After 3 months after nweta message asị na na-enwe celebration n'ogbe anyị na ihe dị etu megide mel ịtara ya so ọnya ka ihe emegide iwe ghọta ka ihe si eme mmụọ emegide wee pụọ ọgụ oruzie mgbe m bidoro ibido dibịa mgbe o depụta ya bụ mmụọ ịtara ya and since then let come down ngwọrọ ndị niile kwuru ya mbamba bụrụ onye ka a na-agwọrọ ọgwụ bụrụ onye ka a na-ejere adịdị amoosu tụrụ aka ndị mmadụ na-emesara ụchọ na-akpọ onye na Abuja si na nwoke n'ọdị oge obodo afụ ebe ịghọtara ya a na-ama aka wute mmụọ na-apụ apụ as long as ị debere nsọ ya yes ọ nsọ ọdịnala ka ọ na-asọ so etu aka ọ dị ịgbawa na nchedo onye abụ ịkụ mbamba so ọ ga-enwerịrị mmụọ ịkụrụ mbamba na ọbụla chọrọ ịkwụ ka nwoke si akwụ ifu na ọta ekwuru ka ofe ka arachafuo ha n'aka ịghọtara ya ịghọtago ofu onye si kama ọ ya anwụ ọnwụ ifere ka ya gbaa ọsọ ifere ihe nọ na-achọ ka ị nwụọ ọnwụ ifere na nkịtị na-abụ maka na iwu na-eriri ya eri ndị ụka rom wee gwa gị na a na-agbawa na nchedo Virgin Maria ịkwado na-agụ ya hapụrụ ya agbawa na nchedo gị ihe ọ na-ege Chukwu dị asọ n'ebe mkpa na-akpa anyị ma na-azọkwa anyị n'ihe abụ na ihe dị egwu virgin dị otuto na ngozi eri m mkpụrụ katọlik maka na ejegido eme eje ebido na nwa dị na brokozari maka na m echefusiwago ụmụ ekpere anyị na-ara ekpere mgbe ahụ so ya na-achịkọwara ya nwee mmụọ ịgbawa na nchedo ya ịmara etu ya isi agbawa na nchedo Virgin Maria nne nke Chukwu dị asọ nwee mmụọ ịgbawa na nchedo gị ịgbawa na nchedo ya ka ọ ga-anwe onye sị ka ọ bụrụ gị na ya ọ bụ onye na mmụọ a na-ama aka so onye gbachi na nkịtị ma onwe a n'ọfa ka ụmụazị a gara ịlachafuru n'aka ịma ọrụ onwe ndị na-anara mmadụ akara aka ha ịma ọrụ onwe ndị a na-agba ọsọ afịa ma iwu nwoke ma iwu nwaanyị ọka mmasị atụ ịma ọrụ iwu nwaanyị na o nwere nwoke ọya abụ odinacha agha ọ na-aghụ n'iyi gbaa agha ọsọ afịa ịmara ma etu amaghị nwa okwu nwoke ịghọtara ya ọ bụrụ anya ka m chọrọ ije n'ụbọchị taa mana kwụrụ ka mmadụ si akwụ ya nwee mmụọ ịkụrụ mbamba mmụọ ịgbawa na nchedo ya ma ụwa nọ n'ime the food of evil ka m kwụsị ebe a maka na enwere ana m ejekọ n'okwu edo ụta ahụ ụbọchị akara aka ọ bụrụ na ị chọrọ ịwọch vidio in full
ma ọ na-echọrọ ịda enweta nkụzi na-akụzi na YouTube kwa ụbọchị jee chọọ m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ịchọ Facebook na-eme Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ịchọ ka a gbara gị afa miri emi ma ọ rụọ ọrụ mmụọ dị iche iche ma ọ bụ na o nwere ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, sendalụ m meseji na WhatsApp 08057836672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ afa m. Ịnerecha vidio atụsa dị ya gazie.